Ugonu na mmụọ n'ebe Toski Igbo si onye Enugwu na ọbụmụ n'ebe Inugo ije n'obodo dị iche na-enwele odogwu ije n'obodo dị iche na-enwele odogwu obodo ji wee bili ka mụ na-ekwu Inugonu odogwu ndị na-eme ọgọ n'ime obodo ka m na-ekwu odogwu ndị na-eme amala n'ime obodo ka m na-ekwu asị na odogwu a na-amarọ dịka aka ka m na-ebelu ịma ife ji mmalụ odogwu ife ji mmalụ odogwu lue n'obodo achọba odogwu onye bụ n'edike n'ụlọ ka nkwekwu onye bụ n'odogwu n'enu ụwa ka m na-ekwu maka na ife jem odogwu lue n'ụwa achọba odogwu maka na ife ji mmalụ odogwu lue n'ụwa achọba odogwu iso n'odogwu obodo ji dị ebube iso n'odogwu obodo ji dị ebube enwe n'odogwu obodo ji dị ebube ka m na-ekwu ezi oyi m iso n'odogwu obodo ji dị enwe n'odogwu nwere obi sali sali ndị na-eme ọgọ iso n'odogwu obodo ji dị enwe n'odogwu obodo ji wee bili ndị nwe n'obi sali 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 yololo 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 obodo ji dị ebube ịbịa n'ime obodo na-enwele odogwu ndị obodo ji dị ebube ndị na-eme ọgọ ka m na-ekwu ịbịa n'ime obodo na-enwele odogwu ndị obodo ji dị ebube ndị nwere obi salisali akụ na-egbu n'ime obodo na-enwele onye mmelie na mmiri na-agba n'ime obodo na-enwele odogwu na-eme ya na-alụrụ ụzọ n'ime obodo na-enwele odogwu na-alụ ya obodo adịghị eko bụrụ gbagoro ka m na-ekwu makwa na a na-enwe obodo enwe ka m na-ekwu n'enu ụwa obodo adịghị eko bụrụ gbagoro ka m na-ekwu n'enu ụwa na-enwe scholarship n'ime obodo na-enwele odogwu na-eme Inugo a na-alụrụ ogbenye ụlọ n'ime obodo na-enwele odogwu na-eme oyim a na-enyere ya utu aka n'ime obodo na-enwele odogwu na-eme n'ime obodo Inugo ka mụ na-ebe yo obodo kwuru odogwu fa n'ụwa fa na-ebe akwa Inugo oyi une kwuru odogwu obodo ji wee bilie oyi Inugo ka mụ na-ebe alịrị iwe ogoyi ịba n'ime obodo na ị ga-afụlili odogwu obodo ji wee bilie Inugonu
ya ka m na-ekwu a sị na akụluo n'okwu ebe o si natazi ya nọ ka m na-ekwu yo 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 aya yo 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 ịgbamụ n'ọra abago ụfọdụ kpata ego fabụla ka mma na-esi ụfọdụ kpata ego oyibo n'ụwa fabụla ka mma na-esi oyimabụ n'ọka mma na-esi na be obodo yi ka mmalụ onye Igbo ụfọdụ kpata nnukwu ego udevanede na township obodo ya marọ n'inwere ego fa marọ n'inu ya ụfọdụ nọrọ na township fa na-akpọ shambeno ma nebabinu na-ata na vileji ọnya bụ ife n'ọjọlụ njọ ofu oyibo nwoke ọzi obodo oyibo ọ batalụ nnukwu ego nnukwu akụ ego na-ejelu ya ozi anyị na-akọli na anyị na-elikọ ofu ụbọchị welu wee kpọọ ya oyim na lutu nọ ka mmalụ n'onye Igbo na lutu nọ ka ilu nọ na nna yi maka na ọ bụ na-ata nne ya lụrụ wee nwụọ ya ka dị be nne ya na-agwa ya ezi oyim na lutu nọ ka ilu nọ na be nna yi nọ ka mma ọ na-akọ ogologo akụkọ ofu ụbọchị wee luo nne n'ụwa ife wee mee ewee bụrụ oyim wee natazianụ onye ọbụla na-eti n'ụsọ mbụ na-agbanyela ego niile oyim nwere ọlụrụ nọ na be nne ya maka ndị Igbo tụrụ inu wee si o akụluo nọ n'elu okwu ebe o si ka m na-ebelụ ụna bugonu ibulu odogwu abụ n'odogwu na-esi ka mụ na-ekwu na lụnọ ka ndị obodo malụghị na lụnọ obodo yiwe malụghị iso n'odogwu obodo ji wee bili iso n'odogwu obodo ji wee bili n'elu ụwa ka m na-ekwu iso n'odogwu obodo ji ịkpata ego na lụnọ ka obodo yiwe malụ onye ibu n'ụka mụ na-ekwu iso n'odogwu obodo ji wee bili fama n'ime ya oyim iso n'odogwu obodo ji wee bili ka m na-ajụ isi oyim iso n'odogwu obodo ji wee bili odogwu obodo ji dị ebube enwere odogwu obodo ji wee bili n'elu ụwa ka m na-ekwu ezi oyim yololo iso n'odogwu obodo ji dị ebube obodo mana fanụ ya na-aya gbapụ mmiri beje gbapụ mmiri o n'obodo chọrọ ọkụ fetinye ọkụ n'ime obodo na-aya n'ụzọ n'obodo wee weta ego obodo amalụ na fanụ ya fa na-eme ọgọ ndị na-ekwu okwu ya bụ ndị aka na-eme ọgọ n'ime obodo ndị obodo ji wee bili ndị na-enye scholarship agala aghala ndị na-enyelu ụmụ ogbenye aka n'ime obodo ndị na-enyelu yutu aka n'ime obodo iso n'odogwu obodo ji wee dị ebube oyim na-enwere odogwu ji dị ebube aka na-eme ọgọ ka bụrụ ịgba mụ jebe anagụlụ ka njesu odogwu anagụlụ ji dị ebube udogwu agụlụ ji wee dị ebube ọsọ Dr. Uchenna Ezani ife agụlụ
ọzọ nna ya elugo n'ihi adị ọzọ dị ebube meyọ n'ọka n'ihi adị Litoski ife atụrụ aka na-eme ọgọ n'ihi adị ka echi iso n'odogwu obodo ji dị ebube n'ihi adị ọzọ Dr. Uchenna Ezani ife agụlụ daalụ ka mbuli mkpamụ wejebe Agụleri ka njeke n'odogwu chiftozie gịnị ka nwa orimili Agụleri odogwu niile mọgọ orimili Agụleri n'Isowebili obodo manini ya daalụ jisike n'ọrụ omenalụ sọchukwu bi n'igwe ya kwụghị ụgwọ gị na-eme na Agụleri banye ka mbuli gbamụ wejebeze na Nnọfịa n'Ụmụnrio ka ndị ezutodogwu jide ebube kpalanya ọ bụ onye ka mụ na-ekwu ọ bụrụ chifsa isi ya tele ezafụlukwe na Nnọfịa ọgaranya nwere obi salịsalị odogwu n'ihi ya dị chifsa isi ya tele ezafụlukwe na Nnọfịa n'Ụmụnrio odogwu n'ihi ya dị daalụ ka jebeze n'Ugulu nọ Kingdom ka mụ jee n'ụzụta odogwu ọ bụ onye ka m na-ekwu n'elu ụwa ọ bụrụ Chief Charles Nwafọ Charles Billion n'Igbo odogwu niile eme ọgọ n'ihi ya dị CEO CFC Master Trade Limited odogwu n'onye nwere ife n'ihi ya dị Right Forward License Custom Agency odogwu isi bụ kenelu goliahụ gị nwanyị ọma Chukwu nyere Mrs. Onyinyechi Nwafọ nwanyị ọma Elegancy nwanyị n'ihi ya dị daalụ mbuli gbamụ wejebe ọ bụ ka njezute odogwu ọ bụ onye ka m na-ekwu okwu ya ọ bụla odogwu jide ebube Chief Valentine Ụzọma Okolio akụatụ egwu n'ọbụ niile m ọgọ signboard ndị ọbụ na-ekene m adụresị ndị ọbụ ji eje mba udogwu n'Igadi adụresị eji eje ọbụ na-ekene m akụatụ egwu n'ọbụ niile m ọgọ jisike eji n'ọnụ ụmụ ụwa ejire na anụ emelọgọ bụ ọgọ wee banye ọbịa ịkwụsị m ọgọ melọgọ gaba sọ Chukwu na mkpụkpọ ọgọ akụatụ egwu n'ọbụ ya dịlele ka nje kenebe oyimo ka nje bụ Izọgụ ka nje kene Icolings Ọkafọ Chifala Chikafi Owan n'iga dịlị m ebu CEO Icolings Commercial International Limited odogwu n'Igadi clearing and forwarding agency onekenemi n'Igbo odogwu Alhaji Chikafi niile mọgọ daalụ Chukwu bi n'igwe gọzielu m Izọgụ maninu ya ka njesi ekene nwanne m odogwu amụrụ na Nigbo n'ise Raymond Chinedu Okeke n'Igadi Infinity One na Nigbo na-ekene m elibe agwụ na Nigbo na-ekene m Ojukwu na South na-ekene m niile m ọgọ ezigbo mmadụ na Nigbo banye daalụ ọlụ iso n'odogwu obodo ji wee bilie ọyị m ọgụgụa enu uju ga n'Igadi ọzọ si na-etu ugo nwanụ na nri
London Azachi na-etugo na-ekene m Azachi na-etugo na nrio n'iga dịrị m iso na ndị obodo ji wee bili n'ụwa ka m na-ekwu gaba n'iruo na chikwi n'azụ onye ka m fụrụ bebe ka nkede chipsa Uche Ọkafọ Ọzọchi na-emeze Enugu kwu n'ụmụ nri n'Igbo odogwu Ọzọchi na-emeze Ibisebi na USA Ọzọchi na-emeze n'Igade ọka imelu toskimoti bụ onye Enugu kwu Chukwu bi n'igwe gọzi belu m gị ezigbo oyi m n'Igade iso n'odogwu obodo ji dị iso n'odogwu obodo ji ebili ka m iso n'odogwu obodo ji ebili ka mụ na-achụ oyi m iso n'odogwu obodo ji dị ebube ruo n'okwu ebe o si ka m na-ekwu oyi m iso n'odogwu obodo ji dị ebube odogwu ndị nwere Igbo bụ ka m na-akpọ odogwu ndị na-eme ọgọ isonodogwu ịbalụ mmanwụ isonodogwu odogwu obodo ji webili isonodogwu obodo ji dị obodo amalite ya na ị na-eme ọgọ na ị na-enyela obodo aka isonodogwu obodo ji dị ebili ka m na-ekwunu odogwu ndị na-enyela obodo aka ka m na-ekwu obodo adakobulu gbagolo ka m na-ekwunu ịmakwa na a na-enwe obodo enwe n'ụwa m ka m bụrụ ịgbanwe n'ama be m ka njezi ekene nwanne m Chief Innocent Okeke afọ ụmụ Enugu kwunu m nrio ojiki n'ojife afọ nwa ndị nyelụ scholarship fa kalịla akali afọ nwa ndị na-enyela aka na fa abalụba afọ nwa Chief Innocent Okeke na Igade ọ ya adịlị mma yo so kenelu bụ Henry Mems Igbo Boko Ezomelora n'Enugu kwu n'onye nwere ịnọ nwere ife o ji gịne n'ụwa n'oji ife Igbo Boko dalụ Ezomelora n'ine mọgọ melọgọ gaba n'Enugu kwu ma n'imi odogwu o ji gịne n'ụwa n'oji ife Ezomelora kenelu m ezigbo oyi m nwoke Ikechukwu Asaa Global Resources odogwu aka na-eme ọgọ na Igade ekwedike Enugu kwu n'ụmụ nri oji eletrọniks eme ọgọ n'Iyadi Asaa n'Igbo odogwu o nwere ịnọ nwere ife me na ndị oyibo n'ụwa ife me na ndị oyibo n'ụwa ka nje kenebe zoyi m ha ji Ifeanyi Ọgọst na onye bụ eke odogwu njide ebube n'Igade ọ sị mụ kenelu ya Chief Emmanuel Emenike onye bụ eke Chinwatakwa akụ n'ụmụ ọmakụ Chief Emmanuel Emenike onye bụ eke melọgọ gaba n'iru obodo ma n'ime ha ọ sị mụ kenelu ya odogwu Mr. Chibeze Charles onye bụ eke nwa Chimereze daalụ ọlụ n'Igade ọ sị mụ kenelu ya odogwu ụzụ ha na-eri akụ Chairman Orumba Brothers Press Club onye ọma ụzụ ha na-eri akụ n'Igade ọ sị
Limited ojigi na oji ife daalụ ọlụ President Royal Friends Club Istanbul Turkey n'ọya dịlị mma Chifima ọpara nekeneme ezọmọgọ ojigi ji ife daalụ onye ọma Magic Finger gaba n'iru onye ọma Thank God gaba n'iru Chukwu so ya eje ndị ilo na-achụgide n'ụwa fanwa ada ka m na-ekwu n'iru ka anyị na-aga ịga n'iru n'ọbụ ndụ ịdaghachasụ n'ọbụ ọnwụ mana n'iru ka anyị na-aga gaba n'iru nwanne m n'ihi ya Adịlitoski onye Enugu egwu Chinyelugbo n'ụwa ka m na-etili onye Mobi Rice gaba n'iru Chukwu pụghị n'azụ onye kwelugbo Tigba gawa n'iru Chukwu so ihe n'ọya dịlịghị mma nwanne m gawa n'iru kenelu bụ Chudu Nwankwọ ọdịna nweli akụ Enugu kwunụmụ nrio my senior brother n'ihi ya Adịlitoski onweli na onwere odogwu n'ihi ya dị oyim kenelu bụ Sepro Sunday Ikemụ n'ihi ya dịlịmo Sepro n'ihi ya dị gaba n'iru nwanne m kenelu bụ nwanne m onye bụ Ikemụ n'ihi ya dịlịmo Toski moti Igba na-ekeneghị gaba n'iru iso n'odogwu obodo ji wee bili n'elu ụwa ka m na-ekwu enwelu ndị odogwu obodo ji wee bili ka m na-ebelụ ịkpata ego n'elu ụwa n'ala ukwu nọ ka mmalụ onye Igbo maka na kuluo n'ọnụ ụwa mee okwu ego si bịa akụluo nọ n'elu ụwa amalela osi jee iso n'odogwu obodo ji dị iso n'odogwu obodo ji ebili ka m na-adị enwelu ndị odogwu obodo ji wee dị ebube ka m na-ekene ndị aka na-eme ọgọ gabanụ n'iru ka m na-ekwu n'ụwa m esi mmụọ m ife ezoghị m onye ya n'ilimo okoko iso n'odogwu obodo ji wee bilie ka mụ na-ekwu ezoghị m Emeka Eze anya n'iso na ndị obodo ji wee bilie ezoghị m Emeka